Ezinụlọ Ejike Onwutalobi emerụbego mmemme ịtụ mmamma ọbịa n'afọ ha nke afọ 2024 bụ ebe ha dịkwa ukwe ma fee Chineke ofe nro maka inye ha ezigbo ahụike ma weta ngọzi dị iche iche na ngwulubefa. Ya bụ ụka ịtụ mmamma were ọnọdụ na Sacred Heart Catholic Church Otolo Nnewi nke dọtara ndị ụkọchukwu, ndị azụmahịa, ndị enyi ikwu na ibe na ndị na-echere ha echiche ọma, ndị bịara sonyere ezinụlọ afọ n'emume ọbịa n'afọ ahụ ha na-eme. Chibụzọ Obidike ga-akọtọpụ akụkọ a. Ụka inye ekele a na-eme na ezinụlọ Onwutalobi bụ nke bugoro omenala emebegoro kemgbe afọ 17 gara aga. Ọ na-enyekwa ezinụlọ ahụ aka nakwa ohere iji wee kelee Chineke maka mma ya nakwa ebere ya n'ebe ha nọ. N'okwu ya na ụka inye ekele ahụ, onyeisi ụlọ ụka ahụ bụ Reverend Fada Hilary Igwe mere ka amata na ụbọchị ụka bụ ụbọchị mmụọ nsọ ji eweta udo nakwa ọganihu nyegara ndị otu Kristi, ma kelezikwe ezinụlọ Onwutalobi maka ịghọta na ndụ a na-ebi bụ nke jupụtara n'inye ekele. Ọ yọzikwara Chineke maka ngọzi ya nakwa ebere ya n'isi ezinụlọ ahụ. Ngwa ngwa akachara ụka ahụ, mmemme ahụ bụ nke ebidoro ozugbo site na ịgụ egwu inye ekene na ezinụlọ Onwutalobi bụ nke bubugoro omenala nke Maazị Ejike Onwutalobi nọ n'isi ya nakwa ndị ezinụlọ ya, bụ nke ha kwuru na ọ bụ ihe ha natara n'aka nne ha ukwu lagoro mmụọ. Oge ọ na-agwa ndị bịara mmemme ahụ okwu, Maazị Onwutalobi mere ka amata na ụka inye ekele ahụ ha na-eme kwa afọ bụ nke ha ṅomitere n'akwụkwọ nsọ Joshua, bụ nke na-echetara ha maka ezigbo ngọzi Chineke dobere ezinụlọ ha n'afọ 2006, bụ nke o kwuru na o kunyikwere ka dike ma kwee ezinụlọ ha nkwa na a ga na-eme ntọala ahapụrụ ha kemgbe ha dị n'obere, bụ nke ọ gụpụtazikwara ọtụtụ ihe a na-eme na mmemme ahụ, nke gụnyere inyere ndị ajadu aka, ndị na-enweghị nne na nna, ndị ike dị n'obi nakwa ụmụazị gbaa ha gburugburu. Ọ yọzikwara ezinụlọ ya nakwazi ụmụ ya ka ha gbasie mbọ ike ịfụ na ọkụ agụnyere ha n'aka amanyụkwa anyụ. Chinaza nakwazi Chioma na Chisom Onwutalobi mere ka amata na ihe ọzọ sokwezi na mmemme ahụ bụ ajụ aza, ịgba egwu nakwazi ịgụ egwu site n'aka ụmụaka, bụ nke o kwuru n'ụzọ esi eweta ịhụnanya nakwa aṅụrị n'iru ha, ma mekwezie ka amata na ekpere ha na-ekpe n'ezinụlọ ha kwa mgbe bụ nke na-akwado ha n'ịdị na-aga n'iru ha na-aga na ndụ ha dị iche iche. N'aka nke ha, Nzubechukwu na Chinenye Onwutalobi mere ka amata na ekpere ụtụtụ nakwazi ekpere abalị bụ nke na-abụghị nsogbu nyegara ha, n'ihi na ha bidoro n'oge site na enyemaka mama nnukwu ha, bụ onye a kwuru na ihe na-atọkasị ụtọ na ndụ ya bụ egwu ọ na-agụ wee gụnyere Chineke, bụ nke ha kwukwere na ha na-eti gbaso ya oge ahụ.